Omeke ekene m unu. Amụdo ekene m unu. Ụmụ Owere ekene m unu. Ụmụ Chikwenu. Ụmụ Chikwenu. Ụmụ Chikweze unu. Aha m wụ Honorable George Okoye, onye omeka ụmụ Ichie Ekwulọdụ. Ahụ m ofu onye n'ime ndị gọọmenti kwuru ka ha na-aba n'ime na-edolu anya ma ihe ewepụtara kee anyị echekwa ya ọfụma. Mụ na Doziakụ Nneka ewepụtara n'ụmụ Uchi ka a mara ma ihe a na-eke gọọmenti wepụtara kee ma ibe onye ọbụla wepụtara ka eke ma nyekwa eke ya ọfụma. Ahụkwa m ofu onye n'ime ndị igwe wepụtara mgbe e mere kọmitii. Mụnwa wee nọrọ na kọmitii ndị a na-akpọ welfare, ndị na-ahụ maka ihe ọbụla ewetara n'ọdụ ji eme gịnị jee kee ya ekele onye ndị mmadụ. Ọ na kọmitii nọ Prọfesọ Ụbanwụba Mrs. bụ onye isi anyị na that kọmitii plus ndị ọzọ wụ members. So na-eji m ikike na-abụ wee nọrọ ebe m. Ikike nke ịtọ ọwụọ ndị ụmụnne anyị ndị bi Amerịka. Ọha si edere m leta ndị nọ US na Canada wee sendie ego ọ dị 370,000 ejebe ya ka ụnụ iwasị ka eke ya ụnụ wụ n'ọnụ ofu onye 10,000 ọ dị so ibe eji eke ụnụ ego hụ awụ na ha enweta ego ọrịa na a na-aba agwụdụ maka ya a na-akpọ COVID-19. Ọ na-emebe na-ehe nke eka ụlọ niile na-agwụ nke eka maka na ọmadụ mmụọ na bebe dị times 2 n'obodo ha nọ na nke mụ na Naịjirịa. So na ibe eji wee na-ekwu ya na-ewu onye ọbụla kpuchiri imi ya, onye afụzi ya n'ilo asị na ọ na-egbu onye ọbụla ma nnukwu ma ụmụazị. Ime bụ onye na-awụ Buhari gafere eme gịnị ọtụtụ ịchọ Buhari bụ akwụkwọ bụ na abata ya wụ ya ji awụ eji ahụ asọrọ gọvanọ ihe ọbụla ịsọrọ ọhụrụ bifo eji ahụ Buhari iji eme gịnị iji ahụgodi ya ma n'ime na-egbuli ya ụnụ na-agba ha n'ọdụ. Ọ bụrụ na ihe eji agwọta ọkwa ka agwọ na ya gọvanọ na-eke ego Naịjirịa. So onye amezi na gọọmenti ebe a na-eme na be anyị hapụ na ibe ọdụ biko chairman biko na ego 370,000 ọ ebe ndị obodo ebe wetara sị ka anyị kee ụmụnne anyị. Ịmazi ole esi eme ya ọ gaa n'ihu emewe ya emewe ozugbo ka ada egwu n'oge maka papa kwụsị egwu n'oge a na-ama mkpọ ofu dabe ebe gafọrọ anyị ego. Ụmụ Chikwenu dịka anyị kwuru anyị ga-eme very peaceful. Onye ọbụla akpọrọ a ga-ebido list anyị dị list. We have our list. Okay. We have copy. Okay. So anyị ga-eme onye ọbụla akpọrọ anyị ga ebe a ka a ga-anọ n'ihe ka a na-aba na coverage. Is the most next question is to pass. Because I told you that the other no church will have one partition rule. The ever had a channel. You don't report addition rule for the Yeah, you know what you got? What's the white and okay. Muna Nebo. Okay, I'm going to put it
Innocent in Chukwu. Cecilia Neto. Dora Jani dan apa dulu itu yang lalu? Ada tahu second mas, dia tahu nak second mas. Dia masih baik no. Dora Jani juga dia sama. Kaya dia sama dong mana? Dora Jani. Ini dia sekeke. Navigator. Ini rumah anak pada lagi. Ini tu itu. Jangan. Ini rumah. Luciano Eji. Sino Luciano Eji lọ́kọ́lá. Cristiano ayé di títí òkè. Mba, àbúrò Cristiano yẹ pọ̀lọ̀ Lucy. Ókè, àmọ̀ mi. Lucy kan pọ̀lọ̀. Ọ̀gá. Chama dong mana? Chama Múlẹ̀ sí ẹ̀nà. Ọ̀yẹ́bẹ̀ dẹ̀ náà fún múlẹ̀ sí ẹ̀nà. Chama na vida, ọmọ náà bá múlẹ̀. Lọ́tẹ́ àti náà rẹ̀ fọ́tọ̀ gbọ́. Ẹ̀dọ́ rẹ̀ ń sọ̀rọ̀. Cristiano ayé Eji. Ọmọ mẹ. Gẹ́gẹ́ ní ẹ̀mọ́ ojú ẹ̀dá nà wọ́n. Okay. Ndo kẹ́ ẹ̀sẹ̀ máa fọ̀. Bí ọdún bọ́jẹ́ yà kàpì kọjá. Ndụ kẹ́ẹ̀sì wọn àfàjà ní ẹgbẹ́ ụmụ àmà not the blind. Ọ̀pá yẹn. Yes. Ngwàgà. Ìdílé ya kàdílé ya kàdá wọ̀ fún. Joy and Fred Mogwe. Omeke. Oluchukwu Sunday Zekoye. Chibike Nwafọ ọnwụ siri ibe. Onye ọ na-akọmpa mụ nke n'ozuru onye anyị kwuru ọ dị. Ọgọ́nà judo keka n'esi ọ̀dàdụ. Yes, ọgụ wa bagari ha. Onye ti na wetara bagari ha. Okay, ama na mi na ya. Okay. Ọgọ́nà judo keke ọlọpẹ. Chairman. Ọgọ́nà judo keke gini na. Okay, one judo. Okay, Obi as innocent eze ọnụ. Regina eze kwe ya n'esi ya. Tobias eze nwanne wu omeke ka ọwụ. Eze ọnụ. Ọ na-akpụ blọk. Ịchọ ka ọ kpọrọ ha ndị bachi na-ede. O ji akpụ ya.
block ọ na-akpụ mana ojechi esi wedebe is a stroke ji ekwa ya ibe na nweta ihe ọ na-emenwu Regina Ezekoye. Colin Moloku. okay Apollonia Ezekoye. Apollonia Ezekoye. Apollo kwa nwanne awasha mgbe okay yes Ogechukwu B. Ezekeke. Ogechukwu B. Ezekeke. kaya oge Bebenson okay you okay chairman ụmụ na na thank you Ugochukwu Ezanya Chiebue. Ugochukwu Ezanya Chiebue ọ dị blind anyị na ya tụdị America ọnwụ iwe ya eme maka ya ụmụ ya na-atọ ọ mụrụ maka onye na otu nọrọ blind anyị kwaba ihe na-eme Elin Ezudoye. Elin Ezudoye. Ezudoye ọjọ́ pàdé. Ọbẹ̀ àpọ́mọ náà lọ. Chairman ya ọ̀nà ya. ọ bụghị onye Ezudoye Lókè ìdàrí. Ókè. Ọmọ ẹni náà lọ mọ̀ kẹ́lẹ̀. Chairman ọmọ mi. Kẹ́lẹ́ ní máa bá jọ pàdé. Ní nfúlẹ́ náà, Elin Ezudoye. Ọyẹ́ pẹ̀sìrì dé. Ọyẹ́ tó ìdè ọ̀rẹ́. Chairman ọmọ mi. Ọ́fíìsì. Damian Eze. Damian Eze. I'm a member of the first man, so near the first man. Ayé chairman ọmọ mi. Okay, who more now? Mrs. Patricia Okafor. Onye ọzọ ya si ọ bụ James Ndoye. Chọrọ James kacha ọ na-apụta. onye ya na-eweta ya na-eme mma ọ na-apụtazi Mr. James Ndoye. gị na-eme Mrs. Josephine Ezemoike. Josephine Ezemoike. Mrs. Felicia Okafor. Mrs. Paulina Mweke. Mrs. Rita Okonkwo. Mr. Jerome Ezekafo. Jerome Ezekafo. chairman Obiageli Charles Mwizi. Obiageli Charles Mwizi. Uche Okeke. Go by another of my Okuchukwu Ezemakwago. gịnị mere na ndo Kristiana Asegbu.
Isaac Okafor, wife, Junior. Chairman, chairman, quarters in the Nekele chairman, ụmụnna niile n'ebe na maka chairman kwọta na chairman ụmụnna na ya. So onye kpọpụtara na ụmụnna ya ọwụ na ozi ezi eji enye ya ego, chairman ụmụnna ya ga-ekwu na onye a na ọ na-alụta ihe ọ na-eri. So na ebe anyị nwere ojiji akwụkwọ ọwụ na chairman ụmụchi nọ ya, chairman kwọtas nọrọ ya, chairman ụmụnna nọrọ ya, which means na aba na edere na ọbụla dere and ba confirm ya wee kwụọ ụgwọ na. If you can even get out 270,000 and in the event, get a challenge, get 10,000 in the American security only. When you go, you should be a warm. Go the Ezekiel. Oh, yeah, what you should be in America. America and Canada. Plus, and also, one day we go to Peter Cooley, and a father with you, who member. Our one channel, maybe in an apple on the man. I'm about to share. Ndị isi oche Okwudili Ezike, Festus Okafor, Vice President, Ben Okeke, General Secretary, Ndubisi and others. So now ụmụnne anyị nọ n'Amerika so ka eke unu ego and ekekwe n'ene. So ya asọ mma ọwụ na ofu onye n'ime ụnụ, ofu nwoke na ofu nwaanyị, okunye ọtọ, ọmụrụ ekene oji ekene okene eze. No, ofu nwoke ofu nwaanyị. Because before chairman I mentioned because na afọ Mr. Nnoka Ezenwafọ amonye amudo muchi ochielu enwe muso n'anya since 2015 so adịm afọ ụlọ so ebe ha na-echele anya n'ote anyị nwa ụmụ n'ọha so anyị na-ebu ihe okpu ekele si ebe ahụ anọ onwe a na-agba ọrịa COVID-19 omerịtọfa ahụ ọ ya nọ n'ụtọ ọfụma ka ha na ebe ahụ ọ na-asịrị ụta ya ebe ahụ ndebe ahụ ha ndebe ahụ na-esitekwu ebe ahụ n'ibe ọma biko ọ na-asị anyị ejere otu ihe na nta n'obodo a n'aha Jizọs. Biko, hey, amamela dọkịta Musi. Asị m, Chukwu ga-edobe ụnụ niile ndị eziri ozi asị paasị ole gbapụ ozi ya. Chukwu ga-edobe ụnụ n'ofu n'ofu na ụmụnna ahụ na ọnụ si were abịakwazi ụmụnna anyị na-Amerịka tụrụ ọzọ ọ Chineke ma elu oge esigo ekele bụ ekele maka anyị na onwe anyị katụrụ ọnọdụ ka ọwa anyị na-eme mana ọ Chineke tinyere ebe ọdịmma na mkpụrụ obi ga-ama elu o si ga-etinyere ebe mmadụ kwuru mmadụ n'echiche nke baji were mere ihe a were n'aka udo dịrị na mmadụ. Biko, Alaeze Chineke,
na-adịla anyị otu a a na-ekwu okwu n'afa chairman Umucha na aga m enye chairman Quarters obere ohere ikele because ụmụ dịka anyị si kwu obodo na ọbụlezi a na-eme mgbomi ka ọ bụ n'anya ụlọ na nke anyị gara very very peaceful ihe ọma ka ụmụnne anyị were ka anyị na-asị Chukwu onye mere ya wee nye ha ya zutekwa ha n'ọnọdụ ha niile n'aha Jizọs. nke onye nri ya zara ụlọ biko n'afọ ndị ama udo ịbalụcha n'ime famịlị niile na ụmụnna niile akwụmọtọ ebe a wesị ka nkene ndị Epulọda Community USA and Canada ndị o metụtara n'obi icheta ụmụnne ha dịka oge dị oge a enwere coronavirus pandemic na the whole world and a na-ekebukwa n'ihe eke ụmụgo ndị anyị ha edere ebe a ọ bụ ma ịjụọ anyị masị na nke a bụ nke makarịchara mkpọrọkpọ ekegoro ebe a sinsi anyị mewere di ha so o gosiri na ya o metụtara ha n'obi ọ bụrụ ha amaghị ha amanye ha just decide ya ka ha mee impact the life of their brothers and sisters so anyị na-ekene agwe asị na ọ ga-adịra mma n'afọ Jizọs anyị na-ekenekwa ụzọ anyị nwere onwe anyị ndị gbara mbọ na-ekene Likas onye enyere ya anyeruo ndị ewetara ka enyeruo na anyị nwere onwe anyị ndị gbapụziri mbọ hapụ ebe niile anyị kwesịrị ije nọdụ ebe a anyị na-asị na Chineke ga-agozi anyị chere n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. biko n'afa ndị omekomeduruchi ka m ji ekene ụmụnne anyị nọ America and Canada atụ na ọ ga-adịrịfa mma ebe ha na-egudere ebe ahụ wee cheta ndị onwe ka ọha ihe ọna ihe a na-eme n'obodo ahụ ya agara ha ọfụma n'aha Jizọs ekpere a na ọfọ anyị na-agara ha ogologo ndụ na arụ isi ike ọrịa na-afịa ife a na ntị ka aje na-anụ ya ọ memetụ onye be anyị ọbụla n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ka Chineke ji ike na-egozi ha n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Mụnwa chairman Umuowere Mr. Christopher Okolocha eji m ohere a na-ekenekwa ụmụnne anyị ahụ ndị na Amerịka na Kanada dịka ha si cheta ụmụnne ha ndị nọ n'ụlọ nwee obi inye ha ihe maka obi eji enye isiokwu o nwere ndị nwere nri enye elu mana ebe ha chetara anyị na-asị na Chineke ga-akwụghachi ya mmadụ mmaji n'aha Jizọs werekwa ohere a na-ekene mmadụ niile ma ndị akpọrọ ha aza ọkachasị onye eziri ozi ya ziruo maka o nwere onye ị ga-enye ọ gaghị eru akụkọ abaa ya mana ebe e wetara nke a ya ruo ekwe ụmụnne anyị ekwe ndị nwunye anyị ndị ahụ esighị ike na ndị onwe nke ọha anyị na-asị na obi anyị ji nara ihe a obi a ka anyị ga-eji na-enyekwa ya ekele ka ha nweta mmaji kwuru mmaji karịa ka ha nwetagoro enwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko my closing remark kpatara ọnwụ juru m obi ọ dị ka ọmụ ka a kacha mere iwe a aga m mee n'udo ya na n'udo and ị nọ na tebụl ife mee n'oge nke gị ọ dị ka ọ bụ to your credit so to our credit bụ this entire executive ụmụchi a na-ekenekwu ndị executive ma ndị chairman ụmụnna anyị gbọrọ ha bịa hapụ ihe niile ha na-eme sị ka ha bịa gbaa aka ebe fụ na ife nke anyị gara ọfụma asị na taịm niile oge niile anyị lili Chukwu ga-akwụghachi anyị mmaji kwuru mmaji n'aha Jizọs anyị ga-akpọlite obi na obi anyị bụ obi nyere ogo ka o duo anyị na nkenke ekpere iti ụmụnna anyị ahụ na ekpere dịka anyị kwuru dịka ndị kwuru okwu kwuru na ihe ahụ pandemic COVID agaghị ezuteba good eten onwebeghị onye be anyị esi obodo oyibo bute for the sentence so ekpere anyị ga-abụ ka ihe niile agafe n'azụ n'azụ ka ọ ga na-aga anyị onye bụ ị ga-edu anyị n'ekpere n'aha Jizọs. Ekele mgburi elu iji zi na-edichasị ala gị n'aha Jizọs.
eze onye nọ n'ebe mba dị anya zitere ozi ka afọ ndị nọ na be n'oge awa dị n'oge nwe oge awa anyị nwere ọrịa nke a eze onye nwe anyị ana m azụ ka ikpuchite ha n'ọbara gị n'aha Jizọs eze onye nwe anyị atụmatụ ajọ mmụọ atụmatụ ajọ mmadụ ahụ fụnatafa anya n'aha Jizọs eze onye nwe ọbụla dị anyị onwe anyị ha zitere ozi eze onye nwe anyị na-azụ ikpuchite anyị n'ọbara nke gị eze onye nwe anyị kpuchie anyị n'ọbara gị eze onye nwe anyị atụmatụ ajọ mmụọ atụmatụ ajọ mmadụ ahụ ha nata anyị anya n'ime ọya n'aha Jizọs onye nwe ọya ama fụnatakwa anyị anya n'aha Jizọs onye nwe ọya na-ekele gị n'ihe ndị ọma niile ka ị mere anyị karịchara n'ụbọchị taa onye ọbụla dị ndị si na be ha wee pụta n'oge ụtụtụ a mgbe a ga na-apụta asị aba ebe mgbe a ga-azarụkwa a ga-asịkwa ha nnọọ onye nwe anyị na-arịọ gị n'isi anyị n'otu n'otu a na-arịọ gị n'isi chama n'ime pọtas niile n'otu n'otu onye nwe anyị nye anyị ike gị nye anyị ume Once I say picture, I say executive.